I don't understand. I mean, come on, be within. Oh, if I live in the neighborhood. Oh, good. Yeah, I live in the neighborhood. Yeah. Hey, who do here? Ah, I live in neighborhood. Ụzọ ka m na-efu ihe. Biko, ịkwanụ onye, your name, you Igbo? Partially. Partially. Oh, partially Igbo. Yeah. Ya tụkwara ya tụkwa. Nne gị where? Nna gị where? Say it again. Papa gị where? Mama gị where? Oh. My dad is from, he's a British man. And my mom is from Okodo. Ah, onye ndị dị ihe nkịta British. British dog nọ na street, anyị yiri nnọọ. Isu. Ma? Isu ma. Eléyìí kwuru. Oh, ihe m ọ sa sa enwere m mgbe anyị bi na British, enwere ndị na-azụga. Chekwa, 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 chekwa. Ịbịa ịkpọsị m na gị bịara gị ịsụfọ n'akwa nne. Eléyìí kwuru ugbu a. Isi onye yiri nkịta. Asịdị m si yiri ya, asị m sa Su. So na ịgba ọla ka nkịta British. Chekwa. Amadụ m si nọ na ya aka ekwu m kwugoro onwe m. Chekwa. Chekwa. Gadị n'ije. Pọtakwachaholo. Igbo. Chekwa, chekwa. Igbo. Ma gị Ọwala m ntụ. ala ekwe m no Obele British nke agbala nwa. German. Leledere nchesị nche nche nchesị nchesị nnọọ ma enwetele m somebody m ga-anapụ ihe. Hey, Kpọsa ma mama guzoro nga. Just look at the wasted gaze, wasted gaze. Nrọ nga na-egezi sa nwa agbọghọ ma nke yi nwa trousers sa mgbe m na-enye ya rapụ rapụ dụwa m rapụtara rapụtara ya pants na ha ama m sọwụ nkọta oshi ya anụ ọjị eri sọ ma gị ọgụrị ote eleghị mega na UK. Gị na onwe gị eleghị imege na UK. Abịara m etinye gị na UK. Abịara m etu isi gị. Abịara m etinye gị na UK. Abịara m etu eji ahụ ọnụ gị aka mere m tu na UK. Nonsense and ingredients. Ịpụta so ihe na-akwụ ọnụ n'ezi ịwọla n'ele ahịa nga oyirigo 40 40. Ọkwa onye bịa UK la ya ebu ego. Kamgbe m nọ nga shishi ma ọbụla dị pence nkịta bara m n'aka. Maka ebudo ọrịa na ịkpọ m onye oshi atakawla ahụ dịka ndị